ụlọ ọrụ ahụ maka ọnọdụ ntụmadị na Anambra steeti bụ SEMA emego ka obodo ndị ahụ bigasị n'ikpere mmiri n'okpuru ọchị ime obodo ọgbaru sanọ anya mmiri ma na-enye ha ndụmọdụ ka amalite nnọọ n'oge were ụkwụ ha wee zọba isi onwe ha iji wee gbanarị ọdachi nwere ike ịdapụta site na mkpamkpa idele mmiri nke afọ a. Nnukwute ode akwa nke ya bụ ụlọ ọrụ bụ Paul Odenigbo bụ ya nyere ha ndụmọdụ a n'oge ọ na-akparịta ụbụbọ ya na ndị eji okwu ha agba izu n'obodo a tinyere ndị ndu ụka n'isi obodo ya bụ obodo bụ Atani dịka ha nọ wee na-akwadobe maka mkpamkpa idele mmiri ga-akpa n'ime afọ a. Ka Chibụzọ Obidike kọtọpụrụ gị akụkọ a. N'oge ha na-akparịta ụbụbọ, SEMA bụ ndị nke kere mpempe akwụkwọ mgbasa ozi kụzikwere ọtụtụ ndị mmadụ ọkachasị ndị ntorobịa uru ọ bara iji nwee nnebere anya nyegara ndị okenye, ndị a na-enweghị ka ọha ha, ndị ahụ na-adịghị ya nakwazi ụmụ nwaanyị dị ime na ọtụtụ ndị ọzọ iji wee mee ka a ghara enwe na onye ụgbọ hapụrụ. N'oge ọ na-ekwu okwu n'ọgbakọ ahụ, Paul bụ onye nke kwuputere mpụtara si n'aka ndị NIMET kwuru na iju nke afọ a bụ nke dị nnukwu ma bụkwazarụ nke ga-akpa mkpamkpa dị egwu. O jikwara ohere anụ wee kwupụtazikwe mkpa ọ dị na gọọmenti ga-ewepụta amụma a ga-eji gbasaa ozi ma kụzikwere ndị mmadụ iji wee gbochie ụfọdụ mkpamkpa iju ahụ ga-akpa. O kwupụtazikwere na ikpocha ọwa mmiri ya nakwa ibupụta ihe a kọrọ n'ubi n'oge sokwezi n'otu ihe ga-enyere aka gbochie ụfọdụ mkpamkpa ahụ iju ga-akpa ka o wee mee ka ọ ghara ịdị njọ dịka nke afọ gara aga. Onye isi ụlọ ọrụ SEMA rụtụkwaziri aka na gọọmenti steeti a bụ ndị kere ajị n'ume iji wee mee ka ọtụtụ ebe obibi ndị iju metụtara na anọ bụ ndị nke arọgharịrị ma mezikwe ya ka ọ dị mma obibi. Onye zonal coordinator nke NEMA na mpaghara South East bụ Oriakụ Ngozi Echazụ bụ onye mere ka aghọta mkpa ọ dị na ọtụtụ ndị obodo ndị nọ ebe mmiri dị bụ ndị kwesịrị ka ha bido n'oge wee gbaba ọsọ iju n'ihi na nnukwu mmiri zokwe kwamgbe na ọ ga-eme ka ọtụtụ mmiri dịgasị n'obodo dị iche iche wee jupụta. Na nzaghachi, Igwe Ikechukwu Nwafili nke obodo Akilogidi kenere otu ahụ na mbọ ha gbara iji wee kụziere ha ma mekwe ka ha mata mkpa ọ dị ma kwezie nkwa na obodo niile dị na okpuru ọchịchị ọgbarụ bụ ndị ga-etikọ aka ọnụ iji wee mee ka ozi a ruo onye ọbụla ntị.